Yo, mbonge biaba. Good afternoon. Yo, mbonge biaba. Idi afole. Idi abo na sa. Okay, man, ihe ọbụla m na-eme ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m ga n'iru mewe gị interview. Bishop, you will go data ungaraga with data. Emra ni nwe data agbatuo na. Mba enwere m ugbu a. Ama m ọgwụla. Okay, man, ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m ga n'iru mewe gị interview. Ama m gani. Ị lụọla di? Mba. Ị mụọla nwa? Mba. Dowe kamera gị bili ọtọ gị ele azụ. Ajụ ka iti kwere n'isi onye nwe ajụ ka eleghị ji gwa agwa ajụ ti n'isi gị. Achọm na atọ ya be serious. Eleghị ji gwa ajụ ti n'isi gị. Agwa m ajụ net. Ịgwọ ha ajụ. Net. Laa azụ. Tọnọ. Ese dị afọ ole? Televishọn anọnyere anyị. Aha gị? Olivia. Olivia wa aha Igbo ka wa aha Bekee? Obianuju. Obianuju onye? Onye moche. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ụlọ akwụkwọ mahadum ebe ka ị gara? Imsorowe. Gịnị ka ị gụrụ? Education history. Ị gụchala? Wepụ aka gị from there. Gbanyụọ the other phone iti by the side. Onye arụ ala. Gbanyụọ that phone. Enwe phone m. Gị wepụ aka na ntị gị tewe kamera tishi tewe ya. Loto shi ichi ulu imo. Wepụ aka na ntị gị. Kuchi ihu nnọọ ka ndị anụrụ wọt P2 Alaska check-up. Bịara ga bịa besaka aka na ntị. Nne gị na nna gị ha dị ndụ? Ọ gị na ha bi? Gị na onye bi? Mụ na nwanne m. Wepụ ihe a na rekọdịn. Ọ nọ na rekọdịn. Gịnị ka ị na-arụ? Awụ m wig stylist. Onye? Awụ m wig stylist. Gịnị ka ị na-arụ? Awụ m wig stylist. Ọwụrụ. Gịnị wụ wig stylist? Eji akpọ jita. For weave on like revamping, styling, ventilation, and for wig. Am I ready? She? I'm going to be a family in Pagama or Maga. Mba. Umunega Diola Asato. Telero Sana. My hair was Sato. 8. Nege Botroman and I buried the yellow moon one by one. I'm on 8. Honey, near the chando. Dear only son, you also come with you.
Ije ezu oshi. Mba. Ihe ọdịdị ji adọ gị. Mba. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị. Ị na-eshi ushi. Mba. Ị wepụla nwa mbụ. Mba. Ụmụ nwoke ole dị n'ala gị kemgbe ị pụtara ụwa? Isi ụmụ nwoke ole ka anyị dị? Ụmụ nwoke ole tara ala gị? Oke, mmadụ atọ. N'ime ndị tara gị, nwere onye nke ji arụ akpati ozu? Mba. Onye mbalansị kwa na ọ taala gị? Onye na-ere egbo mgbo n'ise ọ taala gị? Mmadụ atọ atara gị? Enwere nke wụ onye yahoo? Ogbi ọ nọ na famili unu ma ọ bụ ngwọrọ? Mba. Anaghị osiri ike? Isi osiri ike? Ọgwụzụ ọtọ ka ọ dara ada n'ọdụrụ. Anaghị osiri ike na-ajụghị m ọgwụzụ ọtọ ka ọ dara ada. Wee ihe gbasara ma anaghị ọgwụzụ ọtọ ka ọ dara ada. Onwe ihe gbasara ma anaghị ọgwụzụ ọtọ ma ọ dara ada, Chineke agbaghị ọkụ. Iwe wele gị. Bere ịjụ m ọgwụzụ ọtọ ka ọ dara ada. Ifuru ana dara ada agakụrụ nwoke ọ gbasara m. Teto shi icha ntele opụbịa ga-achụ m ọgwụzụ ọtọ ka ọ dara ada. Emega ị gaala abụ ụlọ ọgwụ gaa cheki ara gị ahụ shiri ike. Kwenụ ihe ngwa gị na? Ị ga-enyela odi mkpu ị na-eti. Ọwụrụ aha ya wụ gaịta aha ya wụ Daniel masị ya. Dan Igbo ole mụ. Igbo ole mụ. Ana m eti mkpu ụka ka m na-eti. Uwe dị ụka nga, ọ ya? Dan Igbo ole mụ. Dan Igbo ole m. Ọ gwụla nwa ha. Okay, Dan Igbo ole m. Igbo ole. Genotype gị? Blood group gị? A+. Kpọọ nọmba gị, congrats. 090 61 67 6262. Munu daalụ. Onye ọbụla nọ ya gee ntị. Type wa active MC Bishop, then ya onye nọ ya m ga like ka ndị. Hey, achọ m that touch here. Hey, anya achọ m that touch here. Kwe ịkpara ihu ka pitbull agbara ọgwụ. Achọ m that touch here. Akwụsịgo m na. Gịnị ka ị gbara ntị ya? Gbapụta tị Chineke akpọghị ọkụ. Gbapụta tị. Ihe a bụ ka diamond. Gbapụta tị nwa bingo. Bịara nga bịa akwa m ihe agịrị. Dewe anya, ọkụ ịma ihe ọbụla anyị mere ihe a n'abalị nwa akwụkwọ dum. M ga n'iru mewe gị interview. Yes, sir. Dewe phone n'ala gị bili ọtọ gị lasụ. Amara ebe m na-edobe ya kịta. Ị bịa dewe n'elu amụ m, Chineke agbaghị ọkụ. Nwa bingo. Dewe phone ahụ n'ebe dị mma m ga-ahụ gị. Ebe m nọ nwee ka o si dị, nke ka mma na ya dị nwa ebe. Okay. Enyela azụ. Onye nwe skate and blast ka iji kwenukwa akwa. Achọ m that nonsense ọchị here. Asị gị laasụ, praga beche. Onye nwe skate and blast ka iji kwa trouser ke. Trouser now. Free my phone, man. Trouser now ka esikwa ya. Onye kwara gị ihe a? Ego mi ego. Ọmụ aka bịara nga apagara cool. Mmadụ m egosi gị the trouser now.
Oga, stand up there, sit up and be serious here, be straight. Get us for you when I fight broad. Mba ego eriri ife eriri. Which ego? Ife eriri. Oga, chop that touch. I'll tell him not go back here. You get which ego? You get which ego? I forgot the car for you 2 more minutes. Guess you won't carry a good gun for my hair. Umuoke basrike ego. And when I came from for Tokubere, what Paka do cookie? Galato is a nupo, Omonafo, Gale Cupado Monafo, Ega Pagido breezy coach, not Taga for, give us some no work here. Don't you tired wizard, Bragabe here. Yeah, they. Adi ki jere rice. Ijere rice. Ki yikure no ye rice gese bomba. Ana mere rice na enwe rice nele. Then why are you lying here? Mjuro gese o take kwara ihu ko nye na rice. Okay, ana mere rice. Ina rice. Were phone gi. Icha doctor na nkete ku ka ogu bia kwa be kerere. Ga take prominent men na make noise na ego ha nwere. Ne patara ego ha je niile nwe ka afọ na eto. Dali na afọ tochara no ga take ego ha di genuine. Ata ese lu afọ tore. Ke bia ga bia. Kuba na afọ tore. Tunde not ama mo nwere afọ. Braga bia e kerere. When 5 broad make on my ya bia na ho ke so we kerere chileka agba goko. Yeah, but 5 broad. Damn you keep quiet. Sabamono kapata agadi wine. Braga begwa me here. Oga no job man the wish you straight. They go give me a hakovu. Oga, Lanya. I turn that touch from you here. Okay, sorry, you can sir. speak very well. And I'm here. I turn that touch from you. Sorry, sir. Braga be me intimidate be able to suffer to come back away again. You went 2 more 5 broad. They got go local guy with it. I play a pipe with him on my hand and I forget that what say again. Darling, Denny no more kept at a ego. Dan a walk too much. Gale ha. Yes, who is that person? Oh, my friend. Oh, yeah, we your friend. Oh, my friend. Let's say you're on a nepa won't you? Oga, hey, I will bring you down here and block you. Sorry. Yeah, about one now. Sorry, sir. Get on there and nepa no conclude. Get some of your friend. I have for the two. Yella, but I'm black and black. Piano log. I'm for give your gabby. I'm saying here. Valentine Chukuno say Alexander John Bosco Chibog Obi-Wan. Valentine John Bosco Chibog Chukuno say Alexander Obi-Wan. And you make a call. I can't touch Oga. Lanya, listen, I'm not playing here. I told that touch. You make a call. Afam can na apology. Mpage na mmage. Onye Igbo monoge ka onye Hausa. Ondi Igbo momo. Onye Igbo. Yenye chaga aha to aha nina. Ko. Aha ge ko. Bwa ka mu he saga ga afọ. Image tokumegu. Oya. Anama ni hineku. Make sure na na ni hineku. Anama ni hineku. Umune ga di ole. Ito. Na ga na nne ga adendo. My mom kadendo, but my father ungo. Chai, donna. Ema kwenye na ga wo. I'm a man now. E dey short. Last 4 years gone. So I'm a man of man. Chai, donna.
Gịnị gburu nna gị? Ọ yara alụ wee nwụọ. Ọkara nka nwụọ. Ọ ka nka 74. Ndo nna? Nwa na-enweghị nna. Fatherless young man. Nne gị ọlụgharịrị di? Mba o. Ma mmadụ akagonu. O nwere ya ekwenu ya. Otele Rosanna. Mma gị na mpa gị onye tọrọ? Mma gị ọ tọrọ mpa gị? Mpa m tọrọ mma m na o. Ha abụọ wụ age mate. O ji ka. Mana ọ dị my mother made 70 years this year. Okay. Ara ọ dịghị n'ime? Ara ọpụpụ. Mba. Ntamu, mmụọ ntamu ọ dịghị? Mba, ọ dịrọ m. Enwere onye ara nọ na saịdị mpa gị ma ọ bụ mma gị? Mba. I ruru 9 months n'afọ nne gị ka ọ 7? 9 na amụ m ọfụma. Amụsiri m ike. Dị sure na i ruru 9? Elu m 9. Etilo m n'incubator. Enwere onye akwụkwọ na-adọ na family unu? Mpa gị nsụ ọnọdụ ya? Ụsụ? Nsụ. Mmadụ eso nsụ? Mana nwebe iwe ọkụ. Nwebe iwe ma mba. Ọbịa. Ihe ọdịdọ ọjọọ adọghị m iwe. Ga-ebe ịgwa m na-enwe. Tem you! Ị na-asụ nsụ. Ga-ebe ịgwa m sị enwe n'ọwụ m iwe gị iwe. Akwụkwọ dị n'ụdị kawa akwụkwọ ọnụ. Akwụkwọ obi ọkụ. Ga-ebe agaba ịgwa m sị nsụ. Na m iwe. Ịchọrọ mgbe ọ ga-akụtụ gị n'ala. Chọrọ mgbe ọ ga-adọ gị dọtọ gị n'ala Chineke agbaghị ọkụ. Onye akwụkwọ. Bịara ngaba ịgwa m sị ọwụ ma ememe iwe. Onye akwụkwọ banye ọnụ banye iwe ọkụ. Akwụkwọ iwe ọkụ na family. Ọ naanị gị ka ọ na-eme? Yes. Ị ji agba ncha? Ọ kwa mgbe m gbọbụrụ mara kwụsịgo m ya. Hey, straight answer. Ị gbala ncha mbụ ka wee gbabe ncha? Agba m gwụgwụ. O nwere mgbe m gwagwụ. Ozole onye ncha. Ele aka ị na-eji agba ncha waka nri ka waka ekpa? Aka nri. Ka m hụ aka ahụ. Enyi burole wọwọ before. Ka aka gị hachakwala otu ka. Ọ gaala anya, ana m like ọchị a. Ana m like all this kind of life. Ana m like ya. If you can't take serious here. Sorry. Come back again. Lanya wakwala nwa akụ mmadụ ihe ahụ. Msegene. Ma wakwala nwa wala aka akụ mmadụ ihe. Ọkụ na ihe m na-agwa gị na. Yes sir. Aka block eji agbaga ncha. Aka block industry eji agba ncha. Ide ji na bed agba ncha ka eji akwụ ọtọ agba ya. Bana m akwụ ọtọ. Ọ ya bilie ọtọ gosi m. Ele gị na-efesa wọọlụ ka ọwụ oche. Ebe ọ bụ na m fesi. Mana ọ bịa ndabere na wọọlụ na. Okay, dabere na wọọlụ la. Ele otu aka gị na-anọ? Otu a, ọ na-adị ona. Onye ndabe na wọọlụ fọ ọnyụrụ. Pile ọ dịghị? Pile ọ dịghị? Pile, mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? This year ka ọ sinsi m. Chineke, lanya, nkwubi okwu n'isi gị. Nwa mepe ọnụ a, kwubi okwu ngọ mpa gị na nkwubi okwu n'isi gị ma ore n'isi bịara ịjụ ma ọ this year ma ọsịsị. Kemgbe pụtara ụmụ nwaanyị ole ka edegburu? Amarọ ọ karịgo, ana m agụ ya ọnụ.
lekwotu imi aha egbe na-evu ọtọ pra nga abịa gwa m sị ma ka ị bịara ịtụ kegbe sisi ihe Echo more this year. damn you chemo this year enwere ihe a na-agbakọ wee ihe a na-ahapụ ọta nwa na-eke ọta nwa n'ori ọta nwa n'afọ ọta nwa na nkwọ ị ga-enye elodi mkpu ị na-eti ọga onye ogo ji efu ma shi afụta Mba. eleghị iji anyụga odi onyunyo aga na-asụ ude Ọ na-abịa ka shock like. onyunyo go ji eji nshi afụta Eh. then ihe a wụ teenage anyụ nwaanyị emekwa ị ga-accept Yes. bụ aka m hụrụ izi mere elubeghị nwaanyị Chineke akpọghị ọkụ onyunyo sandụ onye nshi ya shiri ike genotype ọga AS. ọwụna AS blood group gị O positive. ka ebe ibeziri Ọka. ka ebe ị na-ere ahịa rice gị ahụ N'Ọka. kpọọ nọmba gị 081 345 79 319. ọga ịkpọla nọmba gị 081 345 79 319. congrats Good afternoon. ịdị afọ ole I'm 22. mụ nga ka nyere m aka gawa gbara ihe na-egbu ndụ gị cut out of this place dị 22 ị ga-aga gasị efere gị bịa ga-abịa gwa m sị dị kama nga nọrọ ọtụtụ sọngwa ya dị mega echi tụrụ ime na gị sọ nga ka atụwara anyị ime amụ ga-agụgbu gị ị hụrụ bifo week a na-agwụla amụ ga-agụgide gị ga ahụ amụrụ taa ị ga-emecha were remote ọbụla ị hụrụ n'ụlọ ndị mmadụ amagha n'ike gị ihe mbụ gị bịa nga Yes, sir. ị lụọla di Alubem. akwa ịma na ihe ọbụla m mere ebe a na-abanye ihu akwa m gawa n'iru mee gị ntavi Yes, sir. dewe fon n'ala ga ebili ọtọ gị ịla azụ Ewo. I'm trying to get those phone. dewe fon ọfụma ebe ga ahụ gị gị bịa were Sorry, sir. Chineke ewu gịnị Chineke ekwele gị ekele ebe wepụ aka n'akpa gị kwụrụ stret ha nọghị n'obi ọnwa ara ha si ihe enwe ara tọnụọ lewa anya na wọọlụ gị lewe m anya ebe a
Alụbeghị di o, m na-achọ di. Ya were phone gị. Yes, sir. Ihe na-eme gị here wee interview nwee di m nye gị interview ka m na-eme gị ebe a Chineke agba gị ọkụ. Okay, sir. Sorry. Aha gị. I'm Silva. Aha Igbo gị zagasị aha Igbo gị. Aha Igbo m Chidimma. Chidimma Ogbo nna ya. Ịdị afọ ole? Adị m 26. Ị mụọla nwa mbụ? Ya, amụgo m. Nwa gịnị ka ị mụrụ? Nwa nwanyị. Onye tụwara gị ime? Onye Imo steeti. Gị wee onye ebe? Abụ m onye Abia steeti Arochukwu. Ebe na Arochukwu? Na Amannagwu. Nne gị na nna gị ha dị ndụ? Ndị m ka dị ndụ ma nna m ahapụgo. Donna. Gịnị gburu nna gị? Ọkwa ndị mmadụ ndị obi ọjọọ gburu ya. Donna. Ma ahụ eze gị. Eze mara mma. Ha mechọ na onye gwara gị na eze gị mara mma maka gwa gị ebe eze gị na-adịghị mma Chineke agba gị ọkụ. Mepesa ahụ. Ọya shift ihu gị taa. Mepesa the other side. Eze gị kole mara mma. The other side nwa bingo. Ikwe gị vuru otu eze nkịta n'etiti eze gị ya bịa gwa m sị eze gị mara mma. Mana ịkpọrọ eze nkịta n'akụkụ ebe a ka ị bịa nga bịa gwa m sị eze gị mara mma. Sorry, sir. Sorry nke onwe gị. Bịara ịgwa m sị eze gị mara mma wali otu akụkụ ebe ị ga-eze nkịta na ya. Lekposhi kishi si bigos to school. Bịara ịgwa m sị eze gị mara mma. Iche pre full n'ọrụ. Ọnụ gọ na-eshi ushi. Mba. Ahụ gọ na-eshi ushi. Ahụ ma na-esi isi. Ị ji agba aja otele? Mba, m na-akpụcha ya akpụcha ọfụma. Ndị ara ha bi na saịdị unu ma ọ bụ onye ara na famili unu? Mgbe onye ara nọ na family mana ndị ara bi na my village na ndị ara nọ. Within premise n'akụkụ ya dị na village. Mba. Community of Dara. Ị ga-anya oke ahụ? Ọkwa mgbe ụfọdụ mana small ụdọ nọ like that obere. Ị ga-anyụ ahụ? Mana ọ wụrụ every time. Gị na nwoke nọ eji anyụ pagide ahụ n'ahụ? Mba, m na-enye ya respect. Akwụkwọ ọ dọọla gị mbụ? Ọ mgbe m pere mpe. Akwụkwọ ji adọ gị? Mana ọ ya nwa wụ mark ya ime enyere m mark so the thing na ọ na-adọzi m. Ka m godi. Ọ nọ m n'ihu isi enyere m mark. Chai, Donna. Ọ kwụsịla? Ọ kwụsị na ọ na-adọzi m. Ọ ka m otu ikwuru eziokwu nna. Nwoke ọ wụla agakwa bịa fọ ọlụlụ. Biko, ịṅụtụ amụ ka ewepụ ọnụ. Mba, ana m aṅụ ahụ. Better, good. Nah, but iji aṅara. Mba o. Okay, Ana m like ndị ahụ. Okay, good, my sister. Good, nwoke ahụ dị safe na. Nwata nwaanyị onye akwụkwọ dọrọ mgbe ọ dị na ntakịrị. Nke gị o ji eme o nwere mgbe o mere gị gaa kọtụ ire gị? Mba, ọ mgbe m pere mpe, ọ mgbe m tolitezi ka my mom gwara m ihe ji ka mi ha n'iru na maka akwụkwọ. So, akakwa m ebe a, ka kwuo m ebe nka. Nna
Oh, oh, obere. Don't my sister. Ebere gị ugwu. Mba o. Ekwesị ibe ya ebe. Onye akwụkwọ a na-ebe ha ugwu nna. Ụmụ nwaanyị ọbụla na-ebe ha ugwu ndị akwụkwọ nna. Hapụ ụfọdụ na ha adịghị olu. Nwata nwaanyị a na-ebe ha ugwu. Iji agba akwụla. Mba. Ụmụ nwoke ole tara ala gị? Mmadụ ise. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti. Oh. Chibe mi echibe. Chibe mi echibe Igbo na mo. Ọ ya spelụ ya. Spelụ ya ka eti wọchị elege m. Ke ka anyị ejiwe spell ya? Chibe mi echibe amakwa m. Chibe mi ya. Echibe. Chibe mi echibe. Genotype gị? AS. Blood group gị? 0+. Congrats. Or your number? 08081166288. Ka ihe na-arụ? I'm a cook. Ewu nwaanyị mama put. Ka ebe isi na-abọchi anyị? Anọ m arụ Chukwu. Okay. Daalụ. Thank you, sir. Bye bye. So we cooker. O shige ma ite. Bishop, good afternoon. Hey, ti were ihu beans a ga-abịara ya na chọnda tọchị na. Kwara ihu beans ga na takushiri ezi ga na agba ya na akpa gị. Ihu beans ibu bịa ga na agba ya ta tọchị gị na akpa gị. Ya mbụ gị bịa nga. Yes, sir. Okay, man, ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru mewe gị interview. Yes, go on. I'm okay, but I'm going to well, she be again. Yes, I can. Well, she be again. That game, I got this and I she no co. Then I got best from English. Yes, I can. Aya, the way phone again, I keep you talking last. Were phone ante webe m ga-ahụ ụkwụ gị mara ma ụkwụ gị ọ na-erute n'ala. Gị na onye nọ na room ahụ? Mụ na enyi m nwaanyị. Enyi gị nwaanyị? For deal. Bịa were phone gị. Aha gị? Afọ m bụ Ifeọma. Ị dị afọ ole? I'm 23 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ma ị ga-ewe Igbo na-asam ya na mara gị aka n'ike nsị n'ike Chineke akpọghị ọkụ ma gwe gị aka n'anya Chineke agbaghị ọkụ were Igbo ọsịsọ. Nsogbu adịrọ. Agara m yes nna nkara aga apụtabeghị m. What level ka ị nọ na school? Year 200. Ị nọ year 200 bịa ka mmee gị takọ onye kwụgara gị school fees? Our parents. Parents gị kwụgara gị school fees? Then you focus ihe dịrị gị gị bịa ka mmee gị interview. Get out of this place gacha school. Yo amụ anụ ọgụ n'isi. Wale ga gịnị ka ele ihe kwụga? What course are you studying? Then you what course are you studying? Economics. Oh yeah, what is economic? No, nah. What is economic in Wabingo?
Jesus. What is economic? The bishop. Yeah, but what go. But wagi. Put glass. Hey, the young. But wagi. That him. Among Kevin and Gachagoko. Emana hungry na ya back him. Okay, what court is in the school? Okay, woman leader. They caught on a school. Who will go and bingo? Telere kweg. Woman leader and do tunzuzo. Hello, Bishop. Good evening. Say be mamo. Okay, voice ya but don't why come okay. Bishop Biko akokwanam ina anu kita. Keke I have with you respect my will. But I can't get problem. Why you don't want to go Bishop, please, I just want to say hello and I like your show. That's all. You make me laugh. Yes, you want to come put him no because I don't know. Ibranga hunga humo ye kugere moka. Ahunga mo ye kugere moka imechira anya wore eyelashes cover tanya. Me hanya ge kwa moku. Hey Bishop, you gave them no one but Biko. But some of them will have him not church because you didn't Bishop. Oh, he been here big one them madam but so will I want to bet you got them. Auntie Gwegwe. I'm Auntie Gwegwe, I love you, Bishop. You make me laugh. In a me hot na church. Moko since into a lot this after half an hour for the more for Bishop Kewano. Hey, you see our book most no man again be in Cabicon. Eh? Bishop ego got the school no equal kubiko. Hey, she get them much self not cook up lashes. Bishop, what's happening to your life now? What happened? What is going on? Bishop, again, ask him again, Messi. Auntie Gwegwe, say Uncle Gwegwe. I said, Nancy, I'm saying hello. You make me laugh. Bishop, why down Abu charge the Abeba and asking no di. I know when I sugi why fans will fight for you. You can't be married if na live show na sini no hodi. Okuki na Acho. So I'm behind you. I kuginazo. Dalo. Thank you. Oh, Bishop, GCK. Oh. Bishop, good morning. That's it. You get picture why? Get send them request. He lola why? Be send them request. Why you gambling again abamba? Akwe kelere ndidi kwa nwanne gị nwoke kele o tinye sheme. Ikelere onya. Onya nwanne nwoke. Onya ke boga nwanne nwoke. Onye se ewu nwanne nwoke. Oba come see this AC here. I think Bishop, good morning. AC ge no bi nala. Kire ma agbe lara Bishop. See the cover here. He give you transport money back. To go inside go give you money. Get away you who go give you money. I don't pay him for the transport, but I no carry him put for your eye here. Okay. Put this thing come out here, make I do it like this. Bishop, Cover am this boy. I don't put cover. Oh yeah, do and fast make you come out. One state collect money from me. This say I get money in my life. You don't see passengers here. Oh God. Why you mess for my motor here? You just come here, you mess. You dey crazy. What are you about? I don't mess about too. Go meet him. Na lie. God, Meet him. so you don't give me any money for Meet him. Workmanship, say you carry filter food. Come on, get away, you my friend. Let you go be here. Acho ga nwa anyị ka atọ. Adeke de aroala. Adeke do de aroala. Ibranga agwa say to nwa anyị na-alụ. Let you go be here. Kwa mo be nwa anyị. Onye gwara gị ihe nkwobi adịte. Gị na-asị m kwa ihe nkwobi ka ị jụrụ ma msa gị.
Achom that touch from you. The way phone on a lucky pilot okay last. Emma quando me nwekwara n'ụkwụ abụọ Bishop. No, I mean, I got the way phone on a love my girl last. Bishop, Bupo style suit table ahụ nọ dia. Table eji agwọgọ ọgba. I'm gonna write some this now here. Enya meshlata tokwo gị kwa bọkụ mara. Iwe pago jere pampas ụmụazị. Mba. Gị nwakwanụ. Mba, ihe na-ere wivon ụmụ nwaanyị. Ị na-ere adult pampas. Mba. Eyiri m onye na-ere. Ele ihe ebe ukwu gị ihe ji ịchọ onye na-ere adult pampas. Ọ nkulitere gị elu ka ihe ya. Get out of this place, iwu onye ara ikulitere m onye elu. Ikulitere m onye elu. Ebira nga aṅụa mmiri. I think I joke here. Braga bịa nọ n'ihu ma aṅụa mmiri. Ọgụ onye na ọdụ n'ala mgbe ahụ ebịara hịa mgbe ahụ. Enwe ihe mere gị n'ụkwụ? No. Edigere m ọdụ mgbe ahụ. Ha? Edigere m ala mgbe ahụ. Oke mana ihe ọbụla anyị mere ebe a na-aba n'ihu akwụkwọ, m ga-adị ru mewe gị interview. Yes, sir. Ịdị afọ ole? 23. Ịdị 23. Nke ihe ị na-arụ? A maara ebe a na-ere akpa. Nke ebe isi na-anọnyere anyị? Ebezi m Asaba. Gwa m eziokwu. Ị na-agba akwụla? No, sir. I dey work. No, sir, I dey work na akwụla ofu ihe. No. I dey work sense here. Ị na-arụ sense gị a. Nne gị na nna gị ha dị awe. Makeup niile ị gara aga make ya up ugbu a na ole onye mekegara ya up. Onye ka itegere ihe a n'anya itere this thing n'anya mgba klirisha ihe ndị anọ gị n'anya. Clean, enweghị m tere n'anya ole ya. Enweghị m tere n'anya. Akpa ka esi nrọwa akpa ozu ka ọwụ gịnị? No, traveling bag Ecolak. Solomon, one love, bro. The way food is like a billion talking last. Solomon, one love, bro. Okay, sir. Onye wala type one Solomon. Oh yeah, type one Solomon. Unu follow ye. Oluna, dalo. Tonwa. Where reverse bia? Tonwa ge where aso bia? Okay. Nsege tonwa ge where aso bia? Bia mpago je me ihe sabat ka wo dibia. No. Mpago je me dibia. Mba. Mmage kwan. Mama onye church. Onye church bia were phone gị. Ngani
iro mewa gị tabi akwa ịbana ihe ọwara anyị mere ebe a na-abalị nwa akwụkwọ. Yes, sir, yes. Wepụ aka n'olu gị kwụrụ straight. Aha gị? Uchechi. Uchechi onye? Igwe. Were fon a jide n'aka otu a, jide fon a n'aka otu a. Okay. Jide ya n'aka otu a. Eji m otu aka m. Wepụ ya n'okpuru gị, jide ya because m chọrọ ịnaka n'ihe na-ekwu. Okay. Nne gị na nna gị ha dị ndụ? Mba, so daddy m anwụgo, mommy m ihe dị ndụ. Ara ọgbara mma gị ma ọ mpa gị mbụ? No. Mba. Gịnị gburu nna gị? Stroke. Ewu. Stroke gburu nna gị? Donna. But ọ gbada aka, mmadụ mere ya. Okay. Ọnwụ stroke na family. Paga ọkara nka nwụọ. Ọ dị 80 years. Ị gara ụlọ akwụkwọ university mahadum? No, sir. Mba. Ị wepụla nwa mbụ? No, mba. Ị ji ezu oshi? No, sir. Mba. Otito Otele gị na Otele mbụ? Ele na Otele ọ tere gị ọ na nke ihu ka nke azụ? Nke azụ ebe a gbara m ọgwụ. Otito azụ Otele. Oke Otele nke ihu ọ gaala gị mbụ? Mba. Ị nọrọla na moto mbụ mamịrị akpa gị gaa nyụọ mamịrị n'ime moto? Mba. Ị nọ na ụra bifo gị nọ n'ụra nyụọ mamịrị na nrọ pụta n'ihe ya wụrụ mamịrị pụtara n'ihe? Ị mara ya echi? I'm a try. Ele ihe mere ba ị na-atry? Like I'm a try esi but ọ bụghị niile ka m maka oshi o. Ele ihe mere na nwaanyị dị ka akwa iwe onye Igbo? Amụ m eshi but ọkwa iwe onye Igbo ka esi mbọtụ tiyiri brepad ụkwụ moto ka ịbịa nga asị mbọtụ. Tiyiri brepad ahụ moto ka ịbịa nga bịa asị mbọtụ. Dawishi ka batrị keke bịa ga tam dem yu ịbịa nga bịa asị mbọtụ. Ịmaghị iri ịma asọm ịmaghị sọm ele dị ka ịma eshi? ama m eshi nsala. Na gịnị ọzọ? Sọsọ ya. Naanị nsala ka ị na-ama eshi? Nwa agbọghọbịa na-amaghị ofe nsala eshi. Iji agwụ ụra? No. Ị gbala klọb mbọ? No, mba. Ị ji aṅụ shisha? Mba. Nwoke ọ gbala gị akantị mbụ? Yes. Ele ihe mere eji gbaa gị akantị ele ntị agbara gị ya? Ebe a. Ị na-anụ kọmantị wetide ntị? I'm not me. Ele ihe mere eji gbaa gị akantị? Oh, my brother, my country. Ị mele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Gị na nwoke letara na gị? 4. Aha ha? Chibike, Chidera, Chinonso, and Chimezie.
Elenga ha na-ataga gị ọ na ya dị ka ọ n'ime moto ka ọ bụ na hotel. Na ya dị. Gị na ha nụrụ ahụ gụọ gị ji anyụ ahụ. Ọ wụ ya nwa m ọnyụ ahụ one. I like motishi ekwu eziokwu. Ọ wụ ya nwa m nyụm ahụ ma gị na ha nụrụ nna nyụm ahụ ma n'ime moto kwa iji anyụ anyụ. Yes. Ọnyụ ahụ ma ya na nwoke nụrụ ma na moto ma n'ime ụlọ. Otele na anyụ ahụ. Ebere gị ugwu. Wepụ aka n'ọnụ gị, wepụ aka n'ọnụ gị. Tinyere wee so ịbịara nga bịa ekpuchi gị ihu ha. Tanga bịa were aka akọva gị ọnụ gị ọnyụ ahụ. Na ehicha akọva gị ọnụ gị akọva gị ihu gị. Icha batara apapụtara na keke. Bịara nga bịa were aka akọva gị ọnụ gị n'ihu gị. Mena gị nụrụ nwa nyọrọ m ahụ wite ihu ga yiri ihu batrị keke gị bịa ama ewere aka gwụkpọ gị Otele ice Chineke agbaghị ọkụ. Sorry, sir. Otu osi icha placenta bịa nga bịa chegara m ọchị. Elenga ha na-ataga gị ihe a. Na ya dị. A na-ata gị ji anyụ anyụ ka iji agba samsam. Ana ya anyị. Mgbe ị na-anyụ ele ụdị mkpu ị na-eti. Baby. Ese? Hi, baby. Baby, easy. Ebe ibi onye na-akwụ ụgwọ ya. Oh, my sister. Naanị gị bi ka ọ gị na your sister bi. Mona, my sister. Congrats. Thank you. Oya kpọọ nọmba gị. Nwoke kpọọ gị na phone, don't go and meet that man. Nwoke kpọọ gị na phone, ya wụrụ for marriage, ya bịa hụ parents gị. Ọkwa na ihe m na-ekwu, obodo adịghịkwa mma. Yes, sir. Kpọọ your number. 081 68 27 7635.